Lee ngwa agha ndị Igbo ji nwee rụọ. Ndị Igbo rụchara ngwa agha gụọ ya Red Devils. Ọ wụ naanị ofu ka ọ dị. Ọ ndị Igbo rụrụ ihe a mgbe ha na-eme ka ha zee ndụ. Weta bịa. Biko latụ azụ nzetụ ndị Igbo ihe a, ihe ndị Igbo ji aka ha mee mgbe ụwa mkpọrọ ha asị kpee ha ikpe ọnwụ ka a gbuchie ndị Igbo naanị n'ihi maka ihe Chineke ji gọzie onye Igbo. Biko bịa nso. Isiokwu m n'ụbọchị nke taa bụ iwu ala. E nwere ọtụtụ iwu mara gị nụ maka na ị pụtara ụwa n'ala Igbo. Mgbe ahụ a mụpụtara gị n'ala Igbo, o nwere iwu ndị jidere gị. E nwere iwu ala, e nwere iwu ọfọ la ogu, e nwere iwu ometara bụrụ, e nwere iwu nke akọla uche, e nwere iwu eke. Mana achọrọ ikwu okwu iwu ala, iwu ahụ mara gị n'aka na ị kwesịghị ime dịka onye Igbo. Biko ị ga-eji ntị onye Igbo n'obi onye Igbo. Taa bụ ụbọchị anyị ji ọjị. Asị m otu ihe mere anyị ji na-abara otu ihe ndị aka ka ndị Igbo mata na o nwere ndị ha wụ, na o nwere ihe anyị menwuru ka mmụọ ahụ dị n'ime onye Igbo nwụrụ anwụ na-emenụ kwa afọ. Onye Yoruba eri anyị, onye Rom nọkwa otu isi, onye England nọkwa otu isi na-eri onye Igbo, na-atụnyeghị na ndị Igbo akala ezigbo nka n'ụwa. Ka anyị gọọ ọjị, anaghị akpagide ọjị ụka. Ọbasi dị elu kere ụwa, Chukwu okike abịama, anyị ekele gị n'ụbọchị nke taa, nkwọ. Asị m nkwọ ya kwọtara anyị ife ọma. Asị m nkwọ ya kwọpụrụ anyị ọchụ, kwọpụ ekwuru, kwọpụ anya ukwu, kwọpụ ụbịam. Anyị sị ndụ ndụ nka nka, ndụ mmiri ndụ azụ, mmiri atala azụ anwụna. Anyị sị egbe ya bere ugo ya bee, nke sị ibe bịa ka nku kwaa ya. Ndị ichie ndị rụrụ ihe mba atọ ọjị ọ wụ ji ọfọla enye unu. O nwere ihe unu menwuru. Aga m anwakwana anwa na ọnụ ụwa were otuto zuru unu nye onye mba ọda anyị eme eme maka epe epukwesị onye amụrụ ya mụta ibe ya. Anyị sị n'ụbaba atọ ọjị. O doro m anya na unu achọwaghị ka chi Izrel ba lụọrọ unu ọgụ, nji aka unu lụọrọ onwe unu ọgụ n'ihi otuto nke ala nna anyị ka anyị nwadere. Asị m ndụ nnekwu na otili odi ezumezu kwa ezumezu ntụ unu bata ya gazie n'ọfọ. Asị m n'isiokwu m n'ụbọchị nke taa bụ iwu ala. Dịka nwa okorobịa bụ onye Igbo, ịhụ na nwanne gị nwaanyị, nwunye mmadụ, nwaanyị nọ na nsọ, nwaanyị na-agba mkpe, nwa okorobịa na-etolite etolite chọrọ ịga n'ihu, hapụ nwaanyị ajadu maka ndị okenye. Ị bụrụ nwaanyị Igbo, ihe ọbụla mere nwoke akwụ ụgwọ isi gị, o so n'iwu ala Igbo. Ihe ọbụla mere nwoke akwụ ụgwọ isi gị dịka onye Igbo ewu, ọ dị mma na ị ga-achịba ụkwụ gị ụlọ maka iwu ji gị. A sị m mgbe ahụ ị pụtara ụwa n'ala Igbo, iwu ahụ na-achị Igbo ejidele gị. Ọ iwu ahụ ka e ga-eji kpee gị ikpe mbọchị ikpe. Ọ dịghị otu a ga-esi were iwu e nyere onye China kpee onye Igbo ikpe. Ọ dịghị otu a ga-esi were iwu e nyere onye Eskimo kpee onye Igbo ikpe. Ọ iwu ahụ mara gị n'aka dịka onye Igbo ka a ga-eji kpee gị ikpe. Ọ dịkwa na mma gị na ị ga-amata iwu ahụ mara gị n'aka Chineke nyere gị. A sị m na enwere iwu ọfọlọgwu, enwere iwu ometara buru, enwere iwu ala, enwere iwu ọkọlọ uche, iwu a na-agwa gị na ihe ọ bụla i mere mmadụ na ị ga-anata ụgwọ ọlụ ya. Gbaa mbọ mata ọtụtụ iwu ahụ Chineke nyere onye Igbo ọ ga-akwanyere ugwu, maka iwu ahụ ji gị dịka onye Igbo bịara ụwa n'ala Igbo gakabakwa arụ na-asọ nsọ ala. A sị m na ndị Igbo ji aka ha mee ha n'ihe otuto nke ala nna anyị. Ọ ihe mwute na ebe ndị nna anyị kwụsịrị mba aga ndị nna anyị ji gbuo nkwọ ihe kala eji maka na anyị hapụrụ akụkọ anyị kọwa akụkọ ndị ọcha. Ọ ga-adị mkpa ka anyị lala akụkọ anyị maka na Chineke ji mma nka ma ụzụ gọzie anyị. Ọ ihe anyị ṅụtara n'ara. Ọ ga-adịrị Igbo la mma. Ojofọ kelere Igbo. Igbo mma mmanụ.